na-echiri eze n'ikenu eze si na Chukwu nna onye chi ya mele eze ochie onye chi ya mele eze ochie eze azọ eze si na Chukwu nna eze bụ onyinye Chukwu eze si na Chukwu nna a na-echiri eze n'ikenu eze si na Chukwu nna onye chi mele eze ya ga-echinu onye chi ya mele eze ochie ije a na-aza eze azọnụ a na-echiri eze n'ike onye tinyela eze ya ga-echinu ka obodo wee dịnụ mma obodo wee gaba n'iru ụmụ ogbenye wee nwere onwe fa onye tinyela eze ya ga-echinu onye chi ya mele eze ochie ọya onye chimele eze ya ga-echinu maka na ọ bụ onyinye Chukwu nụ onye tinyela eze ya ga-echinu onye chi ya mele eze ochie galaga ka ntị chọba igwe chilezenu igwe ọra na-ele eze banyenu fasi n'ojele obodo oyibo nu His Royal Highness Igwe Kenneth Obiora Okonkwo Igwe Ọsụọfịa nke izizi na Amansi Kingdom maka na igwe obodo a na-anwụrụ anwụrụ ezi ụka ọ bụrụ na ọ bụ be Chukwu ka igwe chileze jebelu ka Chukwu na-alụ mkpụrụ obi ya na ndụgwanụ mana ọ bụrụ onye nọ onye ya nanụ onye ahụkwa na ganụ maka na ndị oyibo nọ n'ọganụ pa na agbakọrọ n'echi ka onye metalụ n'oge egbulili ma egwu dike nọgwu nọnụ nọgwu eze chọba odogwu n'odogwu nwere ife ọ na-eme obodo ji agbọ ya odogwu igwe chileze n'Igbo odogwu Igwe Kenneth Ọsụọfịa a na-aza eze azọ eze si na Chukwu nna eze bụ onyinye Chukwu eze si na Chukwu nna a na-echiri eze n'ikenu eze si na Chukwu nna onye chi mele eze ya ga-echinu onye chi ya mele eze ochie a na-aza eze azọ eze si na Chukwu nna eze bụ onyinye Chukwu eze si na Chukwu nna a na-echiri eze n'ikenu eze si na Chukwu nna onye chi mele eze ya ga-echinu onye chi ya mele eze ochie eze azọnụ ụmụnne m ka mụ na-agba azọmeze na-ebute ọgba aghara azọmeze na-ebute ọnwụ ike azọmeze na-ebute nsogbu onye ọbụla welu ndidi ọ bụ ndị gacha ndaga olutu ụmụ gị nụ eluigwe lọ mmiri
unu n'ụlọ nụ onye tinyela eze ya ga-echinụ onye chi ya mere eze ochie maka na ọ bụ n'ụbọchị ibenụ ụbọchị afụko mụmụma na de mgbe afụka nke onye ọbụla melụ ga-apụta ifenụ onye chi ya mele eze ga-echi eze gbaya a na-aza eze azọ eze si na chukwu nna eze na ọbụ onyinye chukwu eze si na chukwu nna a na-echiri eze n'ikenụ eze si na chukwu nna onye chi mele eze ya ga-echi onye chi ya mere eze ochie a na-aza eze azọ eze si na chukwu nna eze bụ onyinye chukwu eze si na chukwu nna a na-echiri eze n'ikenụ eze si na chukwu nna onye chi mele eze ya ga-echi onye chi ya mere eze ochie ife nna gwa n'obodo anyị nụ amasị ka mụ na-agwa na chukwu kelu ụwa agọzigo anyị kwenye anyị onye obi ya dị ọcha onye nwere ezigbo agwa onye ga-agwa n'obodo eziokwu nụ onye ga-achị n'obodo nyezie ụmụ ogbenye ifelu olofanụ ọbala na tụrasịnụ onye chi mele eze ya ga-echinụ onye chi ya mere eze ochie His Royal Highness igwe chi mere eze Igwe abịago Peter Chukwumanigbogu igwe chi mere eze abịago Igwe Chimeleze nke izizi igwe chi mere na eze Amansi abịago Kingdom igwe chi mere eze abịago obele nwa Chukwu zitelu ka ọ bịa mezie obodo anyị igwe chi mere eze abịago ụmụ ogbenye niile na-aṅụleze na onye nzọpụta Amansi abịagonu oke osisi obodo ji wee bili ọkwa anyị si gị chibe anyị nụ eze si na chi na Amansi Kingdom egwu aka ndị ekene gị nụ nwana ya eze odogwu Igwe Chimeleze nke izizi na Amansi Kingdom anyị nwelu ndị gụrụ akwụkwọ anyị nwelu ndị ọchịchị anyị nwelu ndị nzenụ ndị bụ ndị obodo ji webele onye tinyela eze ya ga-echi ụbọchị a ga-eti gị echichi nwa welu ugo na ndị egwu ya nụ ọkwa anyị ga-akụrụ egwu nụ ọkwa anyị ga-akụrụ gị egwu nụ aya o ji moto eme ọgọ chetakwa nwa welu ugo dogbuo ka soli ibe m nwụliba Chukwu gọzie gị nụ Igwe tinyela eze na ị ga-adị ọkwa gị si m kpọba Amansi onye ọbụla pụta ka anyị mezie obodo dị mma ndị ife dị mma na-adịnụ mma ọkwa gị si fa pụta unu nchawe yikọrọ ọnụnụ unu mezie obodo dị mma obodo anyị wee gaba n'iru a na-aza eze azọ
eze si na Chukwunna eze bụ onyinye Chukwu eze si na Chukwunna a na-etiri eze n'ikenu eze si na Chukwunna onye chi ya mere eze ya ga-eti onye chi ya mere eze ochie a na-aza eze azọ eze si na Chukwunna eze bụ onyinye Chukwu na nugo eze si na Chukwunna a na-etiri eze n'ikenu eze si na Chukwunna echi ya mere eze ya ga-etinu onye chi ya mere eze ochie Honorable Mr. Eastern Uganze, the President General, Amansi Kingdom, the Chris Mogo Investment Limited, Lagos State. Anala Kwakwa Nabia, Amansi Kingdom. Ọ bụla isi tụlụ ọrụ ọnụ na n'Igbo niile ọlụlụ ezi niile ọra niile whom the cap fits let him wear it as for Honorable Dr. Sunday Isebusademu akwụdola eze nke izizi na Amansi Kingdom Executive Chairman Amawala Development Union Amansi Kingdom Honorable Mr. Ikechukwu Frank Ngene Ijije na-eselụmma nke izizi na Amansi Kingdom the Executive Chairman Okuka Development Union na Amansi Kingdom nke ndị na-atụ igwe enyi ọsọ Honorable Mr. Sunday Gabriel Igwebike Akabuchi ọma nke izizi na Amansi Kingdom the Executive Chairman Egbeagu Development Union na Amansi Kingdom oya Rana eze azọ eze si na Chukwunna eze bụ onyinye Chukwu eze si na Chukwunna a na-etiri eze n'ikenu eze si na Chukwunna onye chi ya mere eze ochie onye chi ya mere eze ochie Rana eze azọ eze si na Chukwunna eze bụ onyinye Chukwu eze si na Chukwunna a na-etiri eze n'ikenu eze si na Chukwunna onye chi ya mere eze ochie onye chi ya mere